Nwa ọgbanje, zakwanụ call gị. Zakwanụ call gị, nwa ọgbanje. Zakwanụ oku ahụ akpọrọ gị. Na oku ahụ akpọkwanụ gị nwekwanụ ndị kpọrọ gị nya bụ oku. Ọ bụrọkwanụ gị ji aka gị wee kpọọ nya bụ oku. Na enwekwanụ ndị akpọrọ gị ka ị zọọ ndụ n'ụwa a ịpụta. Ejezina n'ebe ife ndị mmadụ ga-ekwu anya, maka na ọ bụrụ na enwegodo ife melụ gị echi, ndị ahụ ị na-ene anya, ndị ahụ ị na-eze maka ha pụrụ kọjọọ gị na ị na-alụzi ọrụ ọgbanje. Enwe ife melụ gị echi niile, ndị ahụ ga-apụtakwa kọtọọ gị, kọzie nke bụ nke. Eneghị anya, ha nwere ike isi nọ gị nwa metere ife na-eme gị maọbụ ife melụ gị. Nwa ọgbanje, ndị bụ nwa ọgbanje, ndị bụ ọgbanje akpọrọ oku ka m na-agwa okwu a. Ọ bụrọkwa ndị ji ego wee gote nke ha, ọ bụrọkwa ndị ji aka ha wee kpọọ onwe ha oku, kama nọọ ndị ahụ bụ ndị akpọrọ oku n'ezie n'ezie ka m na-agwakwa n'okwu a. Zakwanụ oku akpọrọ gị. Ya bụ oku esighokwo n'ike ịza aza. Na ife mere o ji wee si dụka ya sị na ịzazi oku akpọrọ tata siziri ike ibido bụ maka na anyị hapụrụ ụzọ ntọnala etu kwesịrị ka esi mee ife jee na-achụ ya n'enu. Na ife ahụ anyị na-achọkwanụ n'enu dụkwanụ n'ọkpa ntọala anyị, mana anyị amaghọ. Maka na ọtụtụ ndị mmadụ chere na o nwere ụzọ pụkarịsịrị iche esi aza nya bụ oku. Ma tupu m banye n'ụzọ esi aza nya bụ oku, ka m kọwachalụ gị ọfụma. Ka ọ bụ na ị marọ na ọ bụrụ na ịzaghị oku ahụ, na o nwere ife itinyere aka ya aga aga. Gị nwa bụ ezigbote ọgbanje akpọrọ oku ịzọ ndụ ka m na-agwa gị ife a. Ọ bụ na ị marọ ma ọ bụ na ị chọpụtabeghị na ọ bụrụ na ịzaghị oku ahụ, na enwere ife itinyere aka na ndụ a ya aga aga. Mmụọ akpọmasị, mmụọ okwu na ụka, ife isi ike, ife mbelede, ife anya mmiri, obi mgbọwa, nkọcha a na-akọcha gị. Ịpụta ebe a na-enye ibe gị ife, o ruo gị ya bụ ife akụchie, maọbụ ewere oke duru gị nye onye ọzọ. Ọkwanụ ya bụ oku ahụ akpọrọ gị bụ ife na-aghasa alụ gị ife, maka na mkpụrụ obi ahụ edebelu ka ịzọọ ndụ na-ebe akwa. Mkpụrụ obi ahụ edebelu gị ka ịzọọ ndụ na-ebe akwa, ịma nwenata udo nke mkpụrụ obi. Zaa oku akpọrọ gị, nwa ọgbanje, osirokwa n'ike ọzịza. Ka ọ bụ na ị chọpụtabeghị o nwerekwana ụzọ tere aka esi aza nya bụ oku. Naanị gị mara onwe gị na be nna gị. Olu hakwa na ịza ọkpụkpọ oku gị na be nna gị, maka na ọkpụkpọ oku gị bụ na be nna gị na be nne gị ka nya bụ ọkpụkpọ oku si. Ebe ahụ ka ị ga-esi malitekwanụ. Ejekwana n'ebe anya ebe a na-asị gị ka eje bute ike nke a, ka eje bute nke a, ka eje bute nke ọzọ, ka ị wee dee ude. Ịma nnọtekwa aka ebe ahụ. Sọsọ ebe ị ga-anọte aka bụ ntọnala ndị be nna gị debelu gị. Ya mere m ji sị gị na imegide hakwa ife elu na ọkpụkpọ oku na be nna gị, maka nọọ ntọnala be nna gị bụ ọkpụkpọ oku gị. Ntọnala ikwu nne gị, ọ ya bụ ọkpụkpọ oku gị. Nwa ọgbanje, mkpụrụ obi ị kwesịrị ịzọ ndụ na-atụkwa n'akwa alịlị. Mkpụrụ obi ndị ahụ ị kwesịrị ịzọ ndụ fa na-atụ akwa alịlị. Ha na-echekwanụ gị maka na akara aka ịkata ọ ya anwa bụ ihe ụwa ịṅụta. A akara aka ịkata ka ọ bụ, maka na e nwere mkpụrụ obi iketara ịzọ ndụ. Ma ọ bụrụkwanụ na ịzọ ha ndị ahụ ndụ, onwekwa onye ga-azọ ha ndụ, maka na ọ na-akara aka gị ka ọ dị. Ọnya bụ na ọtụtụ ndị mmadụ ga-ejebe dibịa, oke dibịa si na ọnya bụ ejecha ọgwụ faluo ebe ahụ, dibịa ahụ rụchalụ ha ọrụ, ọ yala aga. Ịma maka ife ọwụ, maka na ọ dụghọ n'akara aka dibịa ahụ ịzọ onye ahụ ndụ. E nwere onye ọdụ n'akara aka onye ahụ ịzụ ya ndụ. Mgbe ọbụla onye ahụ jegidoro jebata n'obi gị, ọ dabara n'akara aka gị ịzụ onye ahụ ndụ. Ọsọgodi ya bụrụ nọọ mmiri ka ikutelu, kwuo okwu n'ime mmiri ahụ nye onye ahụ, ọ ṅụọ ya, nsogbu ya niile ana. Ọ ya bụ iyi ụwa, akara aka mmadụ ji bịa ụwa anaghị eme ya mficha. Nwa ọgbanje, kedu ife ị na-eche ịzọ ọkpụkpọ oku gị? Ị na-ene ndị mmadụ anya? Marakwa amalụ na ndị mmadụ achọrọkwa ịma ife fa amadebe bụ na ife na-agalụ gị nke ọma, ife imeziri, ife ji gabalụ gị nke ọma. O nwere ozi onye chọrọ ịma ọ ụdị ụwa anyị nọ n'ime ya taa. M wee jụọ gị, kedu ife ị na-eche? Ka ọ ha m otu a n'ọnụ. Ada ndị gboo bụ afa m. Nyere m aka tụsaa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnye ụkwụ na ngalaba okwu nke kacha nke, zọnye ụkwụ na ngalaba okwu ma tụsara m ozi a. Ka emesịanụ.